n'ozuzu onye shinani ya biri n'elu wachi akpa na fọnka ya che akpanu ndege shila gị mmiri ọkụ na ndege shirila gịrị elu ụwa ya amara nyere nwa aja abụ malụ were ebe ka anyị ya nwe ambazo dị egwu ji onye ma n'obi mmanụ nwanne ya onye ama n'obi mmanụ nwanne ya hụna onye ma n'obi gị n'anya n'elu ụwa ka hụnụ nwanne gị n'anya n'elu ụwa bịara elu m ala nke obi iwe ozuwe ndanya nwụlụlọ kụbara ọsọ abụrụ we otu obi ihe arịrịrị nwo egwe m niile ebi naanị m n'elu ụwa nọ n'ime ya ebele maka ụwa degara chi m ii ụmụnne gị n'anya o mere nwanne ụkwanụ nyama obi gị n'anya ma Chineke si ụkwanụ anyị niile n'anya ji ala nyọkpara ya bụ Jesu ya bịa mụọ n'ihi mụ na gị n'elu ụwa ya ewuchi nne ị ga-arara bụ ebele ma abụ ebe elelu ma abụ abịagara chi m lee abụwa nwe ihe nwaje begara n'uchi ya n'elawa mgbe ọ ramara ya ije arịga egbo origo ọchọnyere ihe mere ya ka aja ka ihe ogwu ọchụ nwoke ụkọ gbada nwakọkọ nwewe nwa ọsọ apịtụzụ ma mgbakpachanụ ya azara ya onye sha ya kacha mara were ka etekute mmiri ile elu si mọni ihe ike aghara bụ ashịmana ndị ma ga-ebu arịnge ashịmana ndị ma ga-ebu arịnge bụ oringo ashịmana ndị ma ga-ebu arịnge bụ oringo o nwere onye biri ibe ya biri arịnge bụ oringo ashịmana ndị ma ga-ebu arịnge bụ oringo chee aje oringo egbo mmere oringo oneranne oringo egbo mmere oringo che aje oringo egbo mmere oringo oringo olelu ndako ya naman ụmụaka ogbe asị ka mọni nwoke marị ma ịdaduola ọchị mere eze achịmelenu ndị akụ ya gamanụ ụmụaka onwe agalari mba anyị gakwa n'ịba ya agalari mba ya ka ha chọ ya o efisi money nwachi mere eze bịadụọla ịbadụọla okoro dike duru meje ma ọdụ irigedi
Thank you.